Igbo bụ Igbo ekerekwe m unu. Ife nchọrọ ikwu n'ụtụtụ a nwere ike ọ bụrụ onye ọbụla ka ọ ga-agbasalụ, mana ọ bụrụ na ọ gbasara gị, achọrọ m ka ịmụta ife na ya. Ọ bụkwanụ na ọ gbasara gị, inwe ike ige ntị, igesie ntị ijewala. Mana ọ bụrụ na ọ gbasara gị, ọ ya enwenata ife ya amụta. Ife nchọrọ ịkọwara ndị be anyị bụ na ụdị ngụpụ ọtụtụ ndị ezinụlọ na-agụpụ ụmụ nwaanyị nke ikpeazụ a n'ọnụ na fa na-eme omenala ndị Igbo abụrụkwa omenala ndị Igbo. Ọtụtụ ụdị ngụpụ a na-agụpụ ụmụ nwaanyị abụrụ ka ndị nna nna anyị si wee mee. Ife nji eme nkụzi a n'ụtụtụ a bụ na o nwere ezinụlọ na Anambra anyị ghasa na ana kịta. Ife ji ghasa na ana bụ na adafa nwaanyị ji ekpefe na obufa. Kedu ibe bụ okwu, kedu ibe bụ nsogbu? Nya bụ nwatakịrị nwa agbọghọbịa bụ onye nkụzi na befa. Ọ na-akụzi n'obere ụlọ akwụkwọ na befa. Ọnụrụ di o si na be nna ya wee na-akụzi. Nna ya ka nọ ndụ, ọ na-akụzi nkụzi. Ọ na-akụzi nkụzi ya, nna ya wee nwụọ. Ọ ka na-akụzikwa ya bụ nkụzi. Megidezie o so n'otu a na-akpọ ndị Rotary Club. Ndị Rotary Club wee nyere ya aka, o wee jebe mba Canada, wee lụọ Canada, wee biri na Canada, wee lụbazie ọrụ na Canada. Ọ nata ọzịba anyị. Mana tupu o jebe obodo oyibo, na o nwere ebe obi na be nna ya nke a na-akpọ room. Nna ya nyere ya obi na ya, ebe a ka ngwongwo ya niile dị. Ọ wụ na ọ nata, ebe a ka ọ na-anọ. Ọ kwado ịlarụ ụla, n'ebe a ka ọ na-alarụ. Nya bụ ọnụ ụlọ, nya ka ọ kpọrọ biya. O jebezie obodo Canada, kpochikwa n'ihe ka esi akpọchi na ụdị na-akpọchi biya, wee jebe ebe ọ na-eje. Wee nọ Canada, ọ ya bụ ọ nọkwa Canada, ibere ka ọ gụlụgụlụ, ọ natakwa, ọ nata, ọ bakwa n'ọnụ ụlọ a, o mechekwa, ọ nakwa. Mana o megidezi mgbe o nwere mgbe ọ na-ọ natazi mgbe tara aka. O wee natazie ka o tiezie igodo kpope nyebe ebe ọ gbolu biya. Ọ bụrụ na agbanweghi igodo ebe a, ngwongwo niile dị na biya akwakọcharịa ya n'akpa. Ibu mmụọ na ya na-agwụ ya bụ na ebe ewegolo ebe a, nyechọzie ebe ọ ya anọ n'ụlọ nke a na-akpọ palọ, nke jikọrọ onye ọwụna, maka ụlọ nna mmadụ bụ ụlọ enu. Ụlọ enu a nwere nnekwu ọnụkụ ụlọ nke a na-akpọ palọ. O nwere ya ebu, o nwere enu, nwee na ana, nwezie ụmụ obere ụlọ ndị ọzọ ndị mmadụ na-ebi n'ime nke a na-akpọ rum. Enwere ya ịsatọ. Ya na ya bụ ụlọ nwere rum ịsatọ, nwee palọ na abụ. Ibe a na-agwazi nwaanyị na-ata bụ nya jezie na palọ ka ọ bụziala ebe o ya ebiri, ibe agbawa nwaanyị obi. Nwunu mara amala ife ọ na-anata nke ikpeazụ a bụ ka ọ bịa chọọ ebe ọ ya alụ ụlọ. Ife m chọrọ ịgwa ndị mmadụ bụ na ọ bụrụ iwu bụ na nwaanyị ọbụla amụ na ngwuru ya anụ di. Ọ bụrụ iwu, ịnụ di makwara mma. Ọ bụrụ na onwe onye Chukwu gọzie, onwe di ya nụọ. Mana ọ bụrụ na ọ nwere ka di si wee bịala onye nwe, ma ọ na ọ nụrụ di, o nwere ibe mebiri ya. Ndị ngwuru enwere ikike ọbụla ịgụpụ onye a maka na ọ nụrụ di. Ọ bụrụ onye ọbụla ya anụ di, ọ bụrụ onye ọbụla ya anụ nwaanyị. Ọ na-adị mma ma anụ di, ọ na-adị mma ma anụ nwaanyị. Ma ọ bụrụ na ọ nwee onye ọ bụ na ọ nụrụ, o nwere onye nwere ike ịgụpụ ya n'ife a na-eme, agụpụ ya na mmụọ. Ife emere nwatakịrị nwaanyị a wee gbawa anya obi, gbawa anya obi na ụdị dị iche. O wee jesi kpọla na niile nna ya, wee gwa nna ya nekwe n'ọnụ ụlọ na inyere ya na ụmụ nwanne ya anapụgwu enye. O bechaa akwa a niile nna ya, jee na nnukwu obiva, jebekwa nyefe akwa. Nekwe n'ebe enyi ya ọ kpọrọ biya, ọ ya awa ojeche nata ebe ọ na-aba, na-achụpụgokwu ya na ya na ike ọgụ adọgụ ya, gbakwara ya ọgụ. Ibe mere na ọ nara ikwu nne ya. Ndị Igbo kwuo ọsọ chụọ mmadụ, ọ gbana ikwu nne ya. Nji agwa ndị mmadụ, nwa ọbụla onye ada mụta, ọ kakwa mkpa karịa nwa mụtara na mbala.
nya ka adagba nwa di ya na batarakwana na mbala nwere mkpa obu wee bata onye ọbụla ya ga na-agbagharị ka akaba arụ bụ na nsogbu a nwa di ya na nwe na achọtara ibe ya eme ka ọ bụ na ọ dị ọzọ maka na nsogbu nwa di ya na-enyekwe nsogbu ọ bụ na ị na-eghere nwa di ya n'anya nwa ada ibe na-ezu ya nara adị mma ọsọ chọrọkwa na mmadụ gbana ikwu nne ya nwa ga-agbana ikwu nne ndị ikwu nne ya ghọrịa ọrịa ozugbo nye ọnụ ụlọ ọzọ si anya biko yọbụ ya nye ewe n'iwe mana iwe na-ewu nwatakịrị mgbe o ji na ikwu nne ya na okpegobe n'ili nne ya kpebe na nnukwu obi bebe nke anyị na ekwu na ya bụ ngwuru gasị n'ala nyanwụ nwa agbọghọbịa analụgbokwu ụlọ n'ikwu nne o jegwu mee nwa nke a na-agba na emere nwa adopt onwego nwa okorobịa o mere adopt bizi na biya n'ikwu nne na-akpọzi ya nne bụzi alụ nwa ya nyanwụ ikorobịa ka nsi anụ ebirogwu ime ọfụma onye bizi ebe a ọ lụrụ ụlọ n'ikwu nne maka ndị ikwu nne nyere ya naanị maka ọ nata aka ụlọ ụlọ na be nne ya maka na ọnụ ozinidi ndị be nne ya wee gbawa anya aka narị okie o wee na ikwu nne wee jelụzie nya bụ ụlọ ibe bụ nsogbu kịta na ndị mmụọ dị na mbalabebe ebugala agha wee buso ndị niile nọ n'alụ a ka a narị ya ụlọ ebe a na-ayụ ya bụ ka o chighetezi ya azụ a na-ayụ ọ nada egebe ntị a wee kpọba m maka na ya wee mere kwe na akpọba m ọtụtụ nsogbu niile a na-enwe ebe na ebe adị m ama na ọ nọrọ akpọba m akpọzie m wee njụbazi ese mgbe mmalị ibe niile gbasanya bụ okwu mmadụ agba aba ndị maka na m enwere ikike ịkpa ababa mana ibe na-eme na mbalabebe wee na-ayọ ọtụtụ ndị ezinụlọ ibe ndị nna nna anyị emere unu emezinie na ụdị na unu emere ndị nna nna anyị ọja m nsogbu anyị nwe unu asị na unu eme omenala na unu eme ọdịnala unu ebute ibe ndị nna nna anyị emere ọ na-eme ndị nna nna anyị akparịrị ụmụ nwaanyị ba akparị ndị nna nna anyị agụpụrụ ụmụ nwaanyị ba agụpụ ụmụ nwaanyị ba dịva mkparị nne ba na-egbu mmadụ maka ụmụ nwaanyị ba ije na ụmụ nwaanyị ba na ndị na-adịrịba ma wee jebe ọgụ ọ na-ekpe ụmụ nwaanyị ba dị ụmụ nwaanyị dị ndị gboo mkparị nne ba agụpụrụ ụmụ nwaanyị agụpụ amara m ebe unu si wee bido nke na ụmụ nwaanyị enwere isi nke ikpeazụ a na-akụzi ya ọ dịka a na-akụzi ya ọ onye batara kwa ndị ikwu nne ya agbagharịba enwere ike isi nwa di ya na-abịalụ nya si ebe a pụọ ma ọ jụọ ya kedu ụbọchị ọ ya ana anara ajụ nwa di ya na ụbọchị ọ ya ana ụbọchị sọrọ ya ọ naba maka ijidekwa ya kedu ụbọchị ọ ya na ọ dịka ị na-achụzi ya achụ anara achụ nwa di ya na-achụ n'ebe a mụrụ nne ya ụbọchị sọrọ ya ka o ji ana ka omenala ndị Igbo si wee dị igosi gị na ụdị ikike o nwere ebe a dị nnukwu ya bụ nwatakịrị nwa agbọghọbịa adaba ayụ ya ọ bụzịrị nwa agbọghọbịa na onye ndị ekwu abụgolo ogbogotegwo nwatakịrị nso n'oyibo nsị na o mere adọpụta etogotegwokwe ya nwatakịrị etogotegwo o nwekwuru ibe ọ na-eme akasikwuru ya ike ibe a na-ajọsi ya kịta bụ ya na-atabazi ya ndị ụmụ nwanne ya ndị na-arị ọnụ ụlọ adịgoba nkwado ka enyezikwa onye ana ka ọ lụkwasị ụlọ ọzọ ibe ọ na-ajụ m sị m ma a na-asị anya nataba ọwụ na natabazi ya gee maka ụlọ nke ọ lụgoro alụ oyi eruru ya eruru na-achọ ebe ka mmadụ ka a ga-esi wee tinye bụ okwu ọnụ ama na ya bụ nwaanyị ya ege ibe ndị ekwu ibe ndị ngwere na nzuzo ka m na-agwa ya n'iru onye ọbụla onwekwa onye maara onye bụ Chukwu wetara ego eji wee lụ na ya eweta ego ọzọ ibe ihe eji wee na be nna gị awụrụ maka onye ọbụla ị na-ana maka ụmụ nwanne gị ba kpọrọ gị mmadụ mana ndị mmụọ dị bụ na-abịago n'ọrụ gị ọgụ ewezina iweri nne na kwuru ụmụ nwanne gị Chukwu wetara ego eji wee lụ ụlọ nke nna onye eweta ego a eji wee lụkwa nke ịbụọ ibe ọ bụ na nwa gị na-ata a n'ihi enwego ụlọ na-abụ ọ ibe dị mma ka ọ bụ enwezie ebe ọzọ a ga-eji ụlọ nke nna ma ewere eme mana enwee n'ụlọ ọzọ ka ụmụ nwanne gị bụ ndị gasa na ana nwee ike ịkwụrụ ọtọ ọzọ nke onye chi ya zere ekene m onye ọbụla anara achụ mmadụ na obibe nna ya ma nwoke ma nwaanyị anara achụ mmadụ na obibe nna ya mgbe ike ji wee gwuo onye ọbụla na obinie ọ bụrụ na onye nwere ike ibini na aka adịrị ya ibininwu
o wee nọ n'obi nna ya mmadụ achụkwana mmadụ n'obi be nna ya ịchụọ mmadụ n'ebe be nna ya o gberekwene gị na nnukwu obi ya unu na-enwekwe nsogbu ekene m onye ọwụna Ugoezu jide ovu Ugoezu bava ma onye Enugu Ukwu nke onye chi nyazele